Item in our program, Comedy Live Newscast, Akukowa, by Victor Okorocha of Igbo Network, all the way from Florida. Please, ladies and gentlemen, put your hands together for Chimezie Okorochukwu. MC Newo. Oh, Okorochukwu, not Okorocha. And we'll be more governor. Ndị Igbo kwenu igirigi ndụ ụnọ ndị ala anyị ekele n'ụlọ oke akụkọ bụ Maazị Chimezie Okorochukwu adụọkwala ụmụ Igbo ọdụ ọzọ ka ha gbuo ijiji na iwere asụsụ na omenala Igbo tụnye n'ọhịa ma na-erikwa okwu bekee ka ji ọcha. Ọ bụ nze injinia Jonathan Okafor mere mkpọkụ a na ọgbakọ ukwu nke ndị Igbo niile bi n'Amerika nwere na Dallas, Texas n'ọnwa atọ gara aga. Nze injinia Okafor bụ onye isi oche rụrụ ọrụ ka ọgbakọ nke abalị a ga were. Oke anọ atara aka n'eze wee kwuo sị ụfọdụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche ekpofuola asụsụ na omenala Igbo ka ntụ ogoro ma mekwa ka ọ danye n'ọhịa. Ọ sị ụfọdụ ndị Igbo anaghịkwa achọ ka ụmụ ụwa mara na ha bụ ndị Igbo site n'ịgbanwe aha ha na aha nke nna ha ma meekwa ka ọ dị ụda dịka nke ndị ọcha. O wee sị na ha na-ahapụ ịza Chukwuma zawa Chọk, ha hapụ Dimgba zawa Dimson, sitekwa na Okereke Frezie na Kenisi, ebe ndị ji ike mara aha nna ha ka nọ na-azakwa Dike. Ka nke a na-ewu ụfọdụ ụmụaka Igbo ndị nwoke na-etolite na-atụkwa isi ka nwaanyị kụrụ ihe ntị butukwa efe ụkwụ ha ebe ọha na eze na-ahụsị ibe ha yi n'ukwu anya ma na-agazi ije ka bịa gọrọ arụsị. Mana otu ihe pụtara ihe ma kwụrụkwa ọtọ ka ukwu nkwụ bụ na nwoke ibi dakwasịrị afọ otito bịakwa tuo ya, ọ bụrụ na ibi egbughị ya afọ otito agaghị hapụ ya aka, maka ihi na ọ bụghị ka ihe nracha si amị. Nze injinia Okafor bere akwa arịrị gbasara otu ụfọdụ ụmụ Igbo bi n'ala Igbo si achọsi ike ịsụkarị nwa bekee ala Amerịka na bekee. Ha maburuzie ekwentị kpọzie nwanne ha bi n'Amerịka ige ntị nke ọma enu ka ha na iso olu ala Amerịka na-akụ ọkpọ. Nke ka njọ bụ na ha ga-anọ ebe a na-asụ olu bekee Amerịka krediti ha ji akpọ agwụ n'ike mgbe ha ga-ekwubeghị ihe ha ji maka ihie wee kpọọ. O wee gwa ọha na eze ka onye ọbụla tinye aka ịhụ na asụsụ na omenala Igbo dị ndụ ma na-aga n'ihu. Agwala nwoke na nwanyị bụ nwa afọ Igbo amụrụ n'obi bi n'ala Amerịka ọzọ ka ha hapụ ikpo onwe ha honey, darling na sweetie dịka ndị ọcha, maka ihi na ọ bụghị ihe nna nna ha zara mgbe ọ lụrụ nne ha. Onye mere mkpọkụ a bụ injinia Tony Ọfọ Akajiugo nke mbụ na Ụmụduru Egbeagụ nke dị n'okpuru ọchịchị Ọnụ Imo, mgbe o jere njem nzukọ ga-ewetara ụmụ Igbo bi n'ala Amerịka ịhụnanya na udo nke ezinụlọ n'obodo Minnesota dị na Minneapolis n'ọnwa ise gara aga. Oke anụnọ chetara ụmụ Igbo
bụ ọhaneze ndị na-ege ya ntị na mgbe ochie n'ala Igbo nwoke na-egosipụta ịhụnanya ya pụrụ iche site n'ụdị aha obi ịhụnanya nke ọ na-enye nwunye ya. O wee sị aha dịka ndị a: obi die, enyi die, ọ masịrị die na ugo die na-eme ka mkpụrụ obi nwanyị malite gụwa egwu ọṅụ mgbe ọbụla ọ nụrụ aha die na-akpọ ya. O kwukwara sị na mgbe ochie ahụ di kpọọ nwunye ya obi die ma nyefekwa ya otu ọrụ anụ n'aka ka o were sie nri. Ezi ochi nkịtị agaghị ekwe obi die fụọ ọkụ, maka ọ dị ugbu a n'ala Amerịka nwoke kpọọ nwunye ya sori ma nyekwa ya ụdị ọrụ anụ ahụ ka o were sie nri. Nwunye ya amalite gwawa di ya sị na ọ bụ na ọ maghị na anụ ahụ ga-ebutere ya high cholesterol, diabetes, hypertension na obesity. Gị bụ onye na-ege ntị, isi na ahụ nsogbu ịlụ di na nwunye dakwasịrị ndị ọcha n'ala Amerịka abụghị ọrịa. Lezie anya Atani bụ terapist fọrọ ọkụ ka anya dị ya. Ebe ọ bụ na ajọ ndine butere ute abaghị mmadụ, Injinia Ọfọ dọkwara ụfọdụ ụmụ nwoke ndị Igbo hapụrụ ime nwunye ha obiọma kpawazie agwa ka akata ji kpọpụ ntị azụ odogwu aka na ntị. O wee yọọ ka nwoke ọbụla were nwunye ya ugo eji eje mba, maka ihi na agụụ ihe oriri anaghị egbu nwoke ezi ọchị na-awa nwunye ya mgbe ọbụla ọ nụrụ olu ya. Ezigarala ndị otu ndọrọ ndọrọ ọchịchị nke onye kwuo uche ya n'ala Amerịka bụ Republican Party maọbụ GOP n'ahịa ịchafụ ozi ka ha kwụwara ọhaneze na ụmụ ụwa ma ha ọtara akwụ ka ọ bụ eze ha dị gbasara nkwutọ, ikpe emo na erubeghị isi n'ebe onye isi ala Barack Obama nọ, maka ihi na ọkụkọ na-atụ ntụtụ kata ntụ aghaghị ịtụta ichekwa ọkụ. Nsogbu a malitere mgbe onye isi ndị otu ndọrọ ndọrọ ọchịchị nke Republican Party na-anọchite anya obodo Kentucky, nwoke ahụ debere ihu ka nkịta tara agbasị Bush Buchanan ṅụrụ iyi na ya ga-eme ka ọchịchị Obama bụ egbe yi akwa n'ala nkịtị. A sị na nwoke na-eje mkpochi nderi abalị n'ajọ ọhịa aghaghị izute ụkpala ụmụ ndị mmụọ. Ka ọ dị ugbu a, ewu na ọkụkọ na-amaghị aka ekpe na aka nri ha dịka Joe Sixpack, Sarah Palin, Rand Paul na Ted Cruz ejirila ụtụtụ chọwa ewu ojii, mana ọ bụghị izizi anyị hụrụ ndị Hausa na ụta. Maka ihi na Atani si na onye siri na ọkụ ya fụọrọ Mitt Romney mgbe Obama mere ya ihe o mere John McCain abụghị ọrụ, onye ahụ gbata ọsọ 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 hụ ka anya si acha ya mmemme ugbu a. Ka nke a na-ewu akara ogiri nwaanyị oji ọnụ egbu ọjị ọ nọrọ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa bụ Michelle Bachmann ahapụlarị ebe a na-echi ọzọ jewe ebe a na-arụ abụ. Maka ihe ọ sọrọ nwa dibịa ya bụ onye ara, otu ihe ọ ga-agwụchapụ ya kpamkpam bụ ịyọrị nkwa n'okporo ụzọ naanị ya. Iji wee kwuo eziokwu, ọ dị mma inwe onye ara n'ime obodo, mana ebe nsogbu dị bụ na ezinụlọ onye ka ya bụ onye ara ga-esi wee pụta. Agwala ndị dibịa bekee na ndị kemist ala Naịjirịa ka ha kwụsị iji drip mmiri nkịtị agwọ ndị ọrịa. Ọ bụ Dr. Cecilia Uzichukwu mere mkpọkụ a mgbe ọ na-agwa ndị dibịa bekee niile dị n'ala Igbo okwu na mahadum nke Naịjirịa dị na Nsụka na njem nzukọ maka ahụike mmadụ n'ọnwa atọ gara aga. Odogwu nwaanyị a gbarụrụ ihu wee kwuo sị na nke jọkarịrị udele na njọ masị karịa nkapịa n'isi bụ ka ọtụtụ ndị dibịa bekee a si ewe ndị nọọsụ Eliza na-amaghị bịa rie ji n'ọrụ ilekwa ndị ọrịa. O wee sị maka ihe nke a, onye ọrịa ṅụzie ọgwụ maka isi ọwụwa, afọ ọsịsa asawa ya, ọnwụ nke ga-akwụsị afọ ọsịsa ọ malite nwewe ọbara mgbali elu.
ọnwa nke na-egosi ọbara mgbali elu ọrịa obirinaja ọcha ojiri nwayọọ kụwa ya aka n'ụzọ iji mara ebe egbugbere ọnụ jere mmiri ji isu eze akwụ. Dr. Ozichukwu bere akwa arịrị gbasara ụdị ọnọdụ dị otu a nke ọtụtụ ụmụnne anyị bi n'ala Igbo dị iche iche nọ n'ime ya ugbu a. O wee rịọ ndị nwere ụdị ụlọ ọgwụ dị otu a ka ha chụsịsịa ndị soro mmụọ gbuo mmadụ a na soro mmadụ ji akwa maka ihi na nwadibịa na-agwọ ọgwụ anya anaghị etinye ya ose. A dụọkwala ndị ngalaba egwuregwu onyonyo nke sinima ala Naịjirịa ọdụ ọzọ ka ha kwụsị iṅomi arụrụ ala na omenelu nke Hollywood America. Ọ bụ Maazị Ikenna Ezejiọfọ aka na-edere ndị Igbo akwụkwọ n'obodo Virginia mere ka anyị mata nke a. Maazị Ezejiọfọ bụ otu n'ime nwaafọ Naịjirịa na-eme ka egwuregwu onyonyo sinima nke Nollywood soro gede ma bụrụkwa nwata ojikwa ike akị n'isi obodo America. Oke odogwu a gwara ndị na-emepụta ihe egwuregwu onyonyo nke sinima Nollywood okwu a n'ụlọ oriri na nkwari nke Sheraton dị n'Abuja n'izuụka 3 gara aga. N'okwu ya, ọ katara agwa ọjọọ na arụrụ ala ndị ahụ nke mere ka nwa bekee ghara inwe iku anya. O wee kwuo na nwaanyị isusu nwaanyị ibe ya ọnụ n'egbugbere ọnụ na nwoke ịkpakwa ụdị agwa ọjọọ a rere ure ga-eme ka ọrịa obirinaja ọcha were ala Naịjirịa gbara ajụ. O wee chetara ọha na eze ka mba esiri nyụọ ahịrị na ogbu ọha na igwe mmadụ wee nye ụmụnna ya ka ha kụwara ya aka. Ha si ya tụfie akwa anaghị akpọ ihe ọjọọ aka. Ayọọla ụmụ nwoke na ụmụ nwanyị Igbo niile lụrụ di bi n'ala Amerịka ayịyọ ọzọ ka ha mee ka ịgba alụkwaghịm di na nwanyị maọbụ divorce n'asụsụ Bekee jiri ụtụtụ laa ezumike nka na ndụ ha. Ọ bụ Maazị Jonathan Mmadụakọ aka na-achị ndị Igbo na ndịda ugwu nke Virginia ala Amerịka rịọrọ arịrịọ a. N'okwu ya, o gosipụtara mwute nke si n'obi gbasara ụfọdụ di na nwunye ndị Igbo bụ osisi eji ama atụ na-achọsi ike ịbụzi osisi eji akọ ọnụ. Ọ gara n'ihu wee kwuo sị na mgbe ochie ndị anyị haziwe akpụ n'ọkụ ọ na-agbọ n'ite ọ na-ada ndụ dị m na ụmụ m, ndụ dị m na ụmụ m. Ma ugbu a n'ala Amerịka, nwaanyị sinye jifi masa maọbụ samolina n'ọkụ ọ na-agbọ n'ite ọ na-ada a na-agbasa sị gbasaa a na-agbasa sị gbasaa. O kwukwara sị na mgbe ochie ahụ nwoke bunye nwunye ya mmanya, nwunye ya ṅụrụ nwa obere onye fee dị ya iko o fechara ya. Maka ọ dị ugbu a n'ala Amerịka, ụfọdụ ụmụ nwaanyị anyị na-anọrọ n'ọmụ ahịa n'ụlọ oriri na nkwari maọbụ na ọgbakọ ukwu nke ndị mmadụ jupụtara were eze nkịtị kụọ Haneki, Budweiser, Miller Lite na Old Milwaukee ma bụ okwu iko sigareti a na ọkụ n'ọnụ ka arụsị ndị izu ọgụ. Ọ gakwara ihu kwuo sị nwaanyị dị otu a nwekwara ikikere iwere otu aka bulie dị ya elu wekwa aka nke ọzọ apịa ya ụtara eleghị anya n'azụ ka nwata ndị azụ ebe ya na oke na-eri nri. O wee yọọ ka nwaanyị ọbụla nọ n'ọnọdụ dị otu a were ụtụtụ chọwa ewu ojii maka ihi na nwa nwaanyị bụ di lụrụ ya. Ndị Igbo na-ege ntị, ọgwụgwụ akụkọ anyị nke abalị a jidekwa ka iji mgbe nta ka anyị jụọ na were nchi mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ ka anyị gaa nụ chọọ ihe anyị furu omenala Igbo ga-adị mgbe ogbeni. As a matter of fact, what's going on here tonight is going to be on that network. So, right on. That's right. Yes. For the first time, you'll be on television. You
Igbo Network. That is wonderful. Chineke idimma. Onye kere ụwa idimma Ewo Chineke nna m dị mma Oke mmiri na-ebu oge ugbu a narị atụ egwu Chineke mere mma